Ndị be anyị abịagwokwa ọzọ n'ụbọchị taa ka anyị sikwa eme otu anyị si anọrị. O nwere asụsụ ụfọdụ anyị nwa bụ ndị Igbo na-asụ anyị amarọ ihe ọ bụ n'oyibo. Biko anyị chọrọ ịgwa anyị afa gị. Afa m bụ Nwaada Enekwenchi Amachukwu Divine. Gwa anyị ihe a na-akpọ ihe a n'asụsụ Igbo ịntanetị. Amarọ. Unu anụgo ya, ọ sị na ọ marọ.